suffer where you suffer for me. See, Lord, I no go forget you. For the suffer where you suffer for me. Yes, sir. When I dey cry, my mother go carry me. She go say, my pikin, wetin you dey cry, yo. Stop, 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 make you no cry again, oh. Nwaji ma na kawe bini. Nwa egbelo ndo ha. Nwa dalo. Akwa ndị Igbo nushi ụmụ ọjọọ dị na agụma. Akwa nwanne gị nwoke gara Jerusalem. Okpekọ na ọzụwa. Aka na-ekwe nke opete mmiri nwanyị. O mewe onye ọzọ ka ya mụ ya njamụ nwe ehe nwa. Nwa dalo ishi na ihe m wee fụta. Nwere mmadụ ka ịbụ. Nwere gị Jerusalem pụrụ gị n'imeji. Oge m shimte emeghe. Ịpara ihe oriri pemụ. Oge m shimte emeghe. Oge m bịara emeghe eze anyị isi m dede m atụshi egwu na gụnọ. Ọkwa imere m ka nne mụrụ m. Mee m karịa nne mụrụ m. Mama shọ dụkwara gị na mma nwụdelu nwaji ma anọkọwa ebile. Nwa egbe elu ndụ ha. Ije ọma gụọ. Ị na-eje ije nwa ahụ na-eje. Ị na-eje ije nwa ahụ na-eje. Asị m gụ jee nke ọma ya dụkwara gị na mma. Ụmụ gị niile ma ụmụ gị ma ikwu gị ma ibe gị. Ha niile udo ga-adịrị ha maka iwetara udo wochi na ezinụlọ gị imere agbata obi ka ọgụmụ ya imere nwa onye ọzọ ka ọgụmụ ya njamụ nwa ehe nwa nwa ụda elu gawa na ndokwa ka onye ozi gụkwuo ya unu ga-adịkwa njikere n'ihi na nwa nke mmadụ ga-abịa n'oge unu atụghị anya ya. Oziọma nke ose buru ụwa. Anyị bachetacha ite anyị na-asa anọ akpa nkata anyị asị aga ugbo mmekọrịta ihe ndị dịgasị iche iche aga mitin ọnọ n'ọgbakọ dị iche iche. We begin to remember those good moments I spent together. Because of that, we will always wish, not even got it possible to wish Mama's death away. We will always wish that Mama will again Amen. Mana Chineke malunke kamba. Of course, Igbo si na igwe niile ga-eje na gene ọzọ. Onye ama dịka ezigbo onye ụka, onye ihe ụka na-echu ụra. Onye nke gbakwazịrị mbọ bụ ezumike ụmụaka ya na ezinụlọ ya n'ụzọ nke ụka. Amen. So because of this, like I do ebe a wee na-agbata ebe na onye abụkwa one of us na onye otu Kristi ibe anyị. Because na onye otu Kristi ibe anyị ka anyị jikwazị wee nọkwazị n'ebe a wee na-ekpekwazịrị eke maka na anyị ma na nwe onye n'ime anyị mere gịnị zuru oke. Onye n'ime anyị bụ finished product. Onye n'ime anyị dị perfect. Ndụ anyị dị ka ite ahara. Amen. Ndụ anyị dị ka mmadụ sikwazi wee mee gịnị si wee dị onye n'ime anyị dị perfect. Anyị na-enwere ebe anyị si emejọ Chineke in one way or the other. So nwere ka m na mama anyị mgbe ọ nọ ndụ enwere ibe ọsọ ha metecha ọfụma. Nwere ka ọ bụla nwere one or two sins ka na-egbochie ịbanye na paradise ahụ wee ebe ekwere anyị ere na nkwa. Na ka anyị ji ma ebe aka na-ekpere ayọ Chineke maka na at this point in time mama ama mkpe mụsịtara onwe ya ekpere. Ọ ekpere anyị ka ọ dependesịrị on. Ọ ekpere anyị bụ ihe ga-adịtamine ebe ọ na-emegere ebe ọ ya eje. Mana anyị ma na o jebego ebe eluigwe maka na Jesu na onye ọbụla akwụnye ụlọ ya na onye ahụ ma nnata mmụọ, which means na onye ahụ ga-enwe ndụ ebe
so mama anyị ga-enwe ndụ gịnị ndụ ọdọdọ maka na o kwenyere na onye na Jesu bụ onye o riri ahụ ya nwa ọbara ya. Praise the Lord. So anyị na-ekpe ekpere na Chineke abụ na enwere ihe ka ga-egbochie ihe ka jie ịbanye n'ala eze ahụ gosi na jamisa dị asaa gosite na ekpere anyị na-ekpe n'abalị anụwa gosi ya ebere n'ikpe nke ọ ga-ebie ma nabata mkpụrụ obi ya n'ala eze n'aha Jizọs. Ka mkpụrụ obi Bernadette Chukwu wara mkpụrụ obi ndị niile kwere n'ịkara aga ka mkpụrụ obi ha zuo ike na ndokwa udo olulu. Ka anyị na-echeta ụbọchị niile nke ndụ anyị n'otu ụbọchị na anyị ga-akwụ n'ihu Chukwu dịka anyị si n'ọfara si kọwara anyị kịta ịza azịza ihe anyị ji okwu Chukwu niile anyị nụrụ na-eme, ihe anyị ji ya chegharịta n'uche anyị, ihe anyị ji arụta n'ọrụ, anyị azakwazi aza maka ka anyị si gbasaa ya bụ okwu Chukwu site na omume anyị gaa. Meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Meghee ọnụ ụzọ nke eluigwe. Meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Maka ndị niile nọ n'akwa ọrịa na ndị ọzọ nọ na nsogbu dị iche iche, ka ihe ndị nwe anyị Jesu Kristi onye jupụtara n'afọ ọma na ebere n'ebe ndị ọrịa na ndị ihe na-esiri ike nọ, ka o gosife ebere ya, nye ha ngọzi niile nke si n'eluigwe, ka ọ bịa nyeghachi ha ike nke ahụ na nke mkpụrụ obi maka ndụ nke a. Meghee ọnụ ụzọ ka Bernadette bata. Meghee ọnụ ụzọ nke eluigwe. Chineke pụrụ ime ihe niile, anyị na-arịọ site n'aja ekene nke a ka ikwe ka nne okwukwe Bernadette bụ nwa odibo gị na nwanne anyị ṅụrịa ebe n'ihe omimi ndị a o ketara oke na ha mgbe ọ nọ n'ụwa. Anyị na-arịọ nke a site na Kristi dị nwe n'anyị. Amen, amen. Amen. Blessings and glory, wisdom, thanksgiving, and honor, power and might be unto the Lord forever and ever. Ọ na-asọ m ụsọ nke na unu na-agbakwa m ịnya mmiri na dịdị m ahafụ. M na-ekene n'ụzọ furu ike Fada Parish anyị, na-ekenekwe Fada Oyim na oyi ezinụlọ m mgbapụtakwara anyị n'oge ugbu a. Ọ bụrụkwa sọ ndị fada bụ ihe m na-ekene, elechi ya m anya na nnu eji hụ na isi mmadụ bụkwa isi dịkwa igwube. Ọ ndị ihe dede m na-amasị. Is a testament na ha kwere n'enya mgbe ọ nọ ndụ, kwụkwa n'enya ruo n'ọnwụ. Udo doro unu. Ekene m ndị ọrụ ka niile, ekenekwa m ndị anọghara anyị na ịchụ aja asaa.
mana ọkwụ because na ọkwụ otu ala ji ahụ bụ ihe a na-akpọrọ nama otu ihe ahụ bụ ihe butere anyị niile nkenebe ekene obi jongoga ekpere m na-ekpe n'isi anyị niile ndị ịhụnanya nke Chineke ekpere m na-ekpere n'isi fada anyị niile ka ude tere ha n'isi gakwara ịta ha aka ha duo anyị n'ụzọ nzukọ chiri ekwu alara m onwe anyị niile ma mụ na onwe m na ụmụnne m ndị nọ ka niile ha nọ ndị nọ n'ụzọ ndị natagwara anata ya n'aka Chineke udo dịrị unu onye nke bịara oke ma anyị niile n'afọ ezinụlọ otu aka nkwazi ka m na-etinyekwazi olu m na nke ya wee na-ekele ma na-anabata nnukwu fada nọ n'etiti anyị former parish priest anyị. Kedu ihe anyị na-asị na fada? Concrete. And we are all enjoying the fruit of his labor. Yes. I want to say na mo wana ngem so na ndị na emezi enjoy, ezigbo mbọ na ezigbo ọlụlụ na mpa anyị ka anyị kọrọ na Chukwu aka n'isi ya. Nwere ndị nọkwazi na uniform na ndị ọzọ, ndị nna, ndị nne, ndị youth na ụmụaka, anyị niile bịara n'ikem. Ọ dịkwa m ka nke a bụ ebe ngalụwe kip enwe the highest number. Na-abịa n'oge mmụọ ama na-eche ka nna excuse m n'oge ka m ji shie ọnwụ ma m na-aga late na m ga-abịa maka na agabugo m first BJ mass maka onye a ga-enyi na parish anyị echi niile so ọmụ a ga-anọ n'isi n'ebe ahụ and the mass bụ nke unu bụ 10 nke anyị bụ 11 and anyị na-enanya bishọp. O nwere ka ọ dị bishọp bịa m nọrọ ebe a na-aka mass ịma na macha ọzọ ịbụ fada ọ ya ka ọ bụ ịma na fada ejugo m so bigo nọ injinia na ụmụ nwanne ya unu kasi adị m sure unu dị 97 nke a nke unu gụtara enwere ga agbakọchiwe ike ọ na nwaanyị arụcha 100 years plus so nke a bụ maka ama m na ọ mgbe ibido gawa mgbe o jiri wee ọgwụgwọ gbakọwazie ndị a maka egonu maka mgbe ya nwa na-agaghị mgbe ahụ ya nwa na-agaghị akwụkwọ na ama mgbe a mụrị so ka ihe ndị a niile ogologo ndụ ya ọ gaghị efu ero. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa gwụsigo ka anyị kele n'Chukwu.
Obojubanala agụ n'ụzọ na-enwere mmọnwụ ka ọ na-eye. Obojubanala agụ n'ụzọ na-enwere mmọnwụ ka ọ na-eye. Mmadụ anọkwa. Obojubanala agụ n'ụzọ. Ayo, ayo. I like him. How about your church? Go to your church.
Ada Chimechukwunta, Ada Oji Chukwunta, Ada Joseph Chukwunta, Ada ndị ogbe atụ niile, Ada ndị ụmụnakwa niile, Ada ndị oyibo niile, Ada ndị ugbo niile. Nwaanyị enweghị nsogbu, olugo ebe ahụ ọ na-achọ ilu. Olugo enweghị ihe ji ya. Wee nọ n'ebe a na-ekene ụmụ ya na-ele anya nke ukwuu, lee ya anya nke datana. Na ọ bụrụ na ọnwụ abụghị ihe ọ na Chukwu chọọ ka ọ kpọrọzi anyị wee na-asị na nwaanyị a na mkpụrụ obi ya ga-ezuru ike na ndụ. Chineke ga-anabata mkpụrụ obi ya.
Praise the Lord. Ado Igbo, Ada Betalani, Ada OYC. Onyala na one year. I last to go on a Bendake. Thank you. Ada City, Ado Igbo. On a little coma. I last you, Ada Payo Sukunda. Ada Jazanugo. Ademane Denta. Ade Monde. Ada Chukwu. We welcome you in your father's family. In the name of Jesus Christ, we pray. Amen. I na pray abo. Ada nata go Igbo. Ona go Igbo, madama. Nata go Igbo. Amen. Amen. Bye, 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 bye. Onya na one year. Bye, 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 bye. I get to cause na leze ligwe. We wo bye, bye yo. I like to bye, bye. I like to get gozo. Ehona mogodo. I will not show my care when they got area. So what you put on the premier in it. Nicoto Kunsu will look at it. I'm a chief of president. Fanya na tabia doena. Mana tufanye yiwo ndoka. Ekene Maria. Anyị na-echi ọnụ ụzọ na-aba ha echi ọnụ ụzọ na-afụta. Onye bahụ Oshineke Ikenga. Oshineke Ikenga. Onye bahụ Oshineke Ikenga. Je rụpụta Chineke ịchafụta ahụ n'otu ọnụ ụzọ na nne. Onwe ekwekọ ọzọ egughere n'otu ọnụ ụzọ na nne. Mama, badastenga. Okay, Madame Oga Marake. Madame Oga Marake. Ije. No. Ije. Ina kuogwe jigo. Ajo Ogbonna. Ndi ba yi chofu na ebe ma chofu. Ndi a chofu. Madame Ocho mma. Awelu be ndi gi acho gi. This is the Goyen. I think they will come. I think shall come to them. Hey! I don't want to leave. I don't want to walk in. It's about no way I'm going to go. You will get a plan. Oh,
na-aga gaa nke ọma mma niile na-aga n'ụzọ jee yọtawara anyị ịbụ senti jee yọtara anyị ayịyọ gị na ụmụnne gị oge ogwogwongwo ahụ na-abịa aka n'isi a site na baptizim anyị mere wee ruo n'ọnwụ ya bụ ebe Kristi siri n'ike ebube nke nna wee bilie n'ọnwụ anyị nwekwara ikikere iso ya bie ndụ ọhụrụ n'ihi ọ bụrụ anyị na Kristi na Kristi dịkọrọ ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu n'oyiyi nke ọnwụ ya anyị na ya ga-adịkọkwa n'otu n'oyiyi nke mbilite n'ọnwụ ya ka anyị rịọ arịrịọ onye nwe anyị ji umeala rịọ ebere gị were obiọma nara mkpụrụ obi nwa odibo gị bụ nne okwukwe Bernadette mekwara ya ebere ọ bụrụ na o mehiere site n'adịghị ike nke anụ ahụ biko gbaghara ya tọhapụ ya agbụ niile nke ọnwụ ka ọ gafee na ndụ ebighị ebi anyị na-arịọ nke a site na Kristi dị nwe anyị. Amen. Bernadette, Ngbeke, Ogbonna, Chukwu, na mkpụrụ obi niile kwere gara aga. Anyị na-abasị ya isi ụmụaka ya na-abasị isi ezinụlọ ya na Chineke nye ha obi nnagide n'obi ka ha ga-eji wee nabata nagide ọnọdụ nke afọ na onwe ha ya na-agbasi ike taa. Ọkachasị ka ọ kasie anyị niile obi. Ụnata isi ọzọ ndị ọzọ ihe ndị na-akpa ọkachasị ka ndị ọrụ ezumike n'obi nke mama anyị. Chineke jike niile
ga-emetụ ụwa niile. Ihe siri ike ga-emetụta ha n'anya ndị nzuzu ha dị ka ndị nwụgoro anwụ. Nhapụ ha hapụrụ anyị dị ka mmebi ma ha nọ n'udo. Ọ bụrụ na o were ka esi taa ha ahụhụ dị ka ndị mmadụ siri hụ ya, nchekwube ha jupụtara na anwụ ahụhụ ha agaghị eri nne, ngọzi ha agaghị eri nne. Ha ga-ekpe mba niile ikpe, chewa ndị mmadụ, na diwe anyị ga-abụ eze ha ebere. Brothers, about those who have died, to make sure that you do not grieve about them like the other people who have no hope. We believe that Jesus died and rose again, and that it will be the same for those who have died in Jesus. God will bring them with him. We can tell you this from the Lord's teachings, that any of us who are left alive until the Lord's coming, we will not have the advantage over those who have died. At the trumpet of God, the voice of the archangel will call out the command, and the Lord himself will come down from heaven. Those who have died in Christ will be at the first to rise, and then those of us who are still alive will be taken up in the clouds, together with them to meet the Lord in the air. So we shall stay with the Lord forever. With such thoughts as these, you shall comfort one another. This is the word of the Lord. ka ọkụ unu na-enwukwa, dịkwanụ ka ndị na-eche nna ha ukwu mgbe ọ ga-esi n'oriri agbamakwụkwọ lọta, ka ha wee meghere ya ụzọ ngwa ngwa mgbe ọbụla ọ ga-alọghachi kụọ aka. Ngọzi ga-adịrị ụmụodibo ahụ ndị nna ha ukwu ga-ahụ ka ha mụ anya mgbe ọ bịara. N'ezie agwa m unu, ọ ga-eke akwa n'ukwu mee ka ha nọdụ n'oche nri bịa gbara ha odibo. Ọ bụrụ na ọ ga-abịa na nche nke abụọ maọbụ na nke atọ n'isi ụtụtụ hụ ha ka ha nọ na nche, ngọzi ga-adịrị ụmụodibo ahụ. Ma matanụ nke a, ọ bụrụ na nna nwe ụlọ matararị oge elekere onye ohi ga-abịa,
ọ ga na-eche nche, ọ gaghị agapụ ụlọ ya ka onye ohi gbubuo ya. Unu ga-adịkwa njikere n'ihi na nwa nke mmadụ na-abịa n'oge unu atụghị anya. Oziọma ka o si buru ụwa. Ọ gbara mbọ ịfụ na ihe a Chineke ji wee kee ya tinyere n'ụwa o mepụtara ha niile. Oge m na-aga tụrụ mama's biography, afọ na mama gbara nnukwute mbọ dịka onye ụka, dịka onye otu Kristi. Ọ eziokwu na ọ nọ n'ụlọ ebe ha biri bụ na Benin. As long as the pioneer members of St. Patrick Catholic Cathedral, given at Benin City. So, also, they were also for a very long time. Not only the mama, but easy on ever, but also when afuna. Ọlọ́ọ̀ka na-aga n'ihu na-aga ihe na Bani Ugbo na St. Anthony's ebe a. Online, ụfọdụ n'ime anyị si na ha nọ abroad, ịbịa ikwu ha sị gị nọ ebe onye bi ka ọ na-awachi. Echefuo na Igbo si na a na-ebu ụzọ na a na-amalụ mma esi n'ebe n'ụlọ apụ n'ama. Mana ụfọdụ n'ime anyị bụ ọkamma n'ama n'ụsọ. Mama anyị eso na ndị ahụ. Mama anyị ihe a na-eme n'ebe obi na-ezi na-amasị ya. Ihe a na-emekwasị n'ụlọ na-amasịkwasị ya. Ọ because of mbọ anyị na ọ na-agba n'ụka mere o ji wee soro na ndị echiri echichi mgbe echiri ndị echiri nne nke okwukwe. I'm on the church too wise, the church too intelligent. So what can you do when you just bubble and anyway? To book recognize anybody when you award them. In the process and I got through. I give you to the child for na ihe a si na onye a nọ ihe ọ bụ na award ahụ na onye ahụ nwere gịnị merit ya. It's not a question of ego n'iji ego ọnụmụ gị iji ego therefore any this award. No, the church doesn't act that way. Of course, I'm a few months ago of onye na parish anyị so has spending in the papal award. And that is why sometimes I na-asị anyị jishi ike anyị na-agba mbọ n'ụka anyị echie na mmadụ ka anyị na-emeri ya. Gị na-agba mbọ ma Chukwu ma mmadụ ga na-emeghere ga na-afọ gị. So na mama anyị so na ndị gbara ọsọ okwukwe a gbara onye n'isi. Mama anyị dịka esi wee kọwaa ya na biography bụ a happy woman. O nweghị ebe aka ọ na-eselu ya na ya mgbe ọbụla asị na ọnọchị na ọdọchị na-emegide ya adịghị anya ihu. You'll always see her smiling, very cheerful, to the point na ụmụaka ya ụmụ ya na-eme gịnị na-abụ ha nata ụlọ onye ọbụla na-eme gịnị agbaghị okirikiri a na-agụ egwu a na-agụ egwu. What they intend to do by next year? Mana ọ na-agba ihe ebumnobi anyị na-agụ all this plan of ours. Enwere oke ihe anyị na-adịghị eme gịnị etinye na plan anyị. Gịnị bụ ihe ahụ? Ọrụ. Praise the Lord. After onye na-adrọ program ya drọgide anya wee megide tinye mbọsị ọ ga-ahụ na his or her program. Ka enwe nke ọdịba ya? Nobody. But the point is na ọnwụ bụ ihe dị inevitable. Or ihe dị certain. Onye ọbụla ga-anwụ. So whether we tinye ọnwụ na your program or not,
wetinye n'itinye ọnwụ ga-emecha wee megide fọsụ nne na program ya. Nnabata ha n'ala eze nke udo na nke otito ya. Ka mmetụta isi ala gbakwunye mkpa anyị ndị ọzọ, chetakwazie nwanne anyị nwoke na ekpele n'ụzọ pụrụ iche. Otu ahụ kwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ya ekele, bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga, na-emenụ nke a na ncheta nke m. N'oriri nke ndụ nke Kristi kwadobere anyị, anyị na-arịọ nke a site na Kristi dị nwa n'anyị, ka anyị nọla anyị. Anyị ka ọ dịrị dịka ezigbo ndị otu Kristi ịdị ahụ mmadụ n'ụzọ kwesịrị ekwesị. Ya mere ka anyị jiri umeala rịọ Chineke onye na-enye ndụ elu ugbu a na-adịghị ike n'ọnọdụ ndị nsọ, ka o mee ka o sonye n'otu ndị nsọ na nke ndị niile etinye mkpụrụ obi nwa odibo gị na mama anyị nne okwukwe Bernadette. Anyị ji n'aka na ọ ga-eso Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị niile na-anwụ n'ime Kristi. Anyị na-ekele gị n'ihi ihe ọma nke iji gọzie nwa odibo gị na ndụ nke a pụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị a bụkwa ihe ịrịba ama nke anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, were ebere gee ntị na arịrịọ nke anyị na-arịọ gị, onye nwe anyị. Kpọghere nwa odibo gị bụ mama anyị nne okwukwe Bernadette ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị ka bụ ndị nọ n'ụwa aka, ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta mama anyị nne okwukwe Bernadette ga-esi nọnyere gị oge niile n'ala eze gị site na Kristi dị nwenụ.
ịnọrọ n'ime ili mkpụrụ ụbọchị atọ wee si otu ahụ gọzie ili nke ndị niile kwere na gị. Gọzie ili nke a anyị na-arịọ gị site na mmụọ ozi gị ka ọ na-eche ya nche. Zọpụta mkpụrụ obi nne okwukwe Bernadette, onye anyị na-etinye ahụ ya n'ili nke a, wụchapụ ya njọ ya niile ka o were nweta aṅụrị n'otu ndị nsọ niile ebe. Ada gbanwee wee yie ahụ nke ya bụ sọ ihe. N'ihi nke a, anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, mekwa ka ahụ ya bilie ọzọ n'ụbọchị ikpeazụ. Nwoke tọọ nụọ n'ọnụ tọọ nụọ n'ikọ mgbada ọ ka na-ekwu na ọ bụ ihe ọ bụ mgbegbu ka Onyeisi ndị nna, onye nnọchite anya ya. Mama nnukwu anyị, ada anyị nwanyị na nne dị ọrụ mma, next Mrs. Bernadette Ngbeke Ogbonna Chukwu ni Chukwu nta n'oyibo ebe si lụta ya. Ya bụ nwanyị gbara ahọ 97 years, ọ bụrụ na 7 months. Ya ka nji wee gwa ndị be Chukwu family, seven us Chukwu gị na ụmụnne gị, na ife m ga-eji wee buo m today bụ ofu efi, achọghịzi m ego. Ebe kwuo ezigbote mmadụ n'ugbo. Kenekwazi m ọga m ọkụ na ọkalịsịa Ogbonna Afrịka, ọ kara Igbo na Chukwu. Anyị na-ekele gị oke oke mmadụ. Welcome, sir. I got to get up more. Yeah, I don't want to do this. Then I be there. I got to make it steady. But I want them to show me. That MC made us see now. Gates. Save our one of them. But Chief, save us, Chukwu. No one near will go to another funeral. Chukwu, the first son of the deceased. Yes.
ezigbote mmadụ daalụ. Egwu elu oke oyi n'obi ego oyi metara onwe m ezigbote mmadụ ọ na-eji akpalụ ebe ọsọ ebe ekene ezi nwoke ebe a maka nwa na-ama m na-anọ bụ anwụ 74,000 ndị ọ ga-abịa bịa ga-ekelesi afa enwe hope na ị ga-ana with something kedu nwoke bụ Japan nọkwa ebe a hey mmadụ karịkwa kedu mgbe ekele rọbụ ibi ya biko gịnị tiri egwu ya etibeghị na afa ihe abịa biko ka m kelegoro ọga bifo omume mistake Ogbonna Ogwefi ebe ha chief
ụmụagụlụ na-achọ ịbata ka fa bịakwa ozu wee na-ayọ ka egwu niile delugodu Onowu nọ na ya, Right Honorable Tobi Okechukwu nọ na ya, Barrister Eze O Eze ebe Kuodike mụnwa onwe mbụ ọkụigbo Ogene Afrịka esoro ya wee na-asị ndị ụmụagụlụ biko anyị na-ayọ unu na-eche unu ọ bụ na a ga-aga raụnd biko ife fada direct UCMC biko ka ị were igwe eji ekwu okwu ka ị gaa n'iru nabata ndị ụmụ Israel. Anyị ekene unu ndị judiciary daalụ nụrụ nne anyị ma na unu nụ ya. Solution. I'm forget. Thank you very much. Thank you very much, sir. Oh, Kabondo Maglo Nabia because Kadu Chenna. Can live. Thank you. All come never in the way, but I guess I'm not going to be here. If you don't know, I don't know. Careful, can I make careful? You can't do one night. Careful, yesterday, and I say, I'm a captain, don't water. Mamma, you know, Mamma, you know, Pamika, Odogu, I forget. Okay, hey, Madam, I don't know. Thank you. Praise the Lord. Praise the Lord. Pot of money. Ego mobility.
And I take a way to Ezudo. I'm for you go. Mbongwe Chese. Ayana. Ugro DJ. I'm for get. I don't want to be. I don't want to be Boka Chukwu. I'm for get. Ogwebi Ejua. Ebe Kodike power of attorney. I'm for Odogu. Odogu Walefe. Ezudo. Dalono. If I know book, I man. Ebe Kodike. Never down. Okay, other side down. Yes, sir. If I know book, I know. Don't know who I'm coming. Yes, sir. You got to chase it. And you can do as you know, engineer as a principal. Thank you. If I know book, I know. Thank you so much. Thank you. Because I'm your man when I'm in Ogbonna. I need to thank you. And it's been a good service. Thank you. We'll go to the no one here. Thank you. If I may book an amen. Ever put it in. I am for honor. Kuna. Alone or in there. If I may book an amen. Ever put it in. I am a man. If I book reform. Yes, sir. Why your panel? Why your panel? Why once a look at Balisa, you can again, where's you well, so well, land there. Hello. Up here, the Chukwu. Ndị mmadụ zụtara ezo akara aka kedu ebe ị nọ oke anyị mụrụ gị daalụ ezigbo ada ebe a na-ekwu ka a na-eme batabanụ thank you thank you Thank you. If I never can event, I am going to I'm going all through the world. I'm not taking a sense. Thank you.
Thank you. Thank you. It's a day back. I'm okay. Can I have a picture? Thank you. Hey, I'm okay. Thank you. Thank you so much. Papa Nadia, ndị oyibo, nwa ya nwaanyị anyị bịara ịkwata Nadia. Aga m agodu na. Thank you. UCNC. Ọkwa gị ga-anabata ndị Nadia. Anabatagodu. Aku ewu ni aka. Ewu ka aku tanya. Ndị na-abịa bụ ndị nwe ada batara na ndị oyibo. Anyị pụrụ unu, anyị pụrụ unu. Anyị pụrụ unu. Ono, anyị pụbatara ya. Bịabanụ, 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 bịabanụ. Anyị na-ebu tati. Anyị unu bụ tati ka a na-eme. Ndị ogene na-alụ Thank you.
Thank you. Liberal right. God liberal Hungary. I am doing that. I was the Roger. I'm a little thank you. Thank you. Thank you, Job. We'll get ice in the down of it. Thank you. Thank you. Thank you.
Ogbonna ekene ebe a na-ekwu ka a na-eme ọ na-abịara ụmụ ruo ya ọ ga-eweta My own in-law can welcome my brother. Yes.
Injinia Silvanus Chukwu, abụ nwa ijiji Bernadette Ngbeke Ogbonna Chukwu, onye isi oyibo na ndị be Chukwu nta nụta. O butere m ịhụ ngwa ndị mmerụ mere gbakọwa ificha ama ihe mmiri ihe mụ na ụmụnne m na ọnwụ mama anyị. Anyị na-ekele ndị niile bịara. Anyị na-achịkwa onye ọbụla bịara kana ụkwụ akpọ na mgbe ọna ka Chineke duruo ha n'udo n'udo ka ha nọ. Anyị bụ ndị ha hafụkwara ka Chineke echere okwukwe anyị. Ndị niile nnere ka ekwe na dongwa na karịrị. Anyị si na ụkọchukwu kelere abịa. Anyị kelere ndị mmeri dis video coverage. Anyị kere ndị nwetagburu anyị ihe ịsụ anyị aka n'obi. Anyị ekele unu niile na anyị si na ekele ka ekele budo emedeme budo emedere gawa. Ndewo. Afọ m bụ Nnenna Chukwu Gertrude. Ọ nne di m bụ onye nwụrụ. Ya nwa mụtara onye na-anụ m. Abụ m onye ihu ome, bụrụ onye ụmụ ụmụ Israel. Nwa ya na-anụ m bụ Patrick Chukwu Ilu Abachie. So ihe anyị bịara ime taa bụ na nne di anyị ahapụgwa anyị wee nawa nakwuru Jesu dịka esi eme ya. Anyị wee na-ekene Chineke dịka Chineke si wee nye ya ogologo ndụ. O wee du 97 years. Anyị kelere Chukwu. Chineke wee napụta anyị n'aka ọnwa niile nke nwara anyị nwagide ma ruo taa bụ enili ya. Anyị wee na-asị Chineke mere ka ọ dịrị anyị otu a. Anyị wee napụta anyị na anyị na-enye ya bụ Chineke ukwu ekele ya na alụchasị ekele na ugwu na mbụ n'elu n'aha Jesus Christ bụ onye nwe anyị. Amen. Thank you very much. Nwanyị ọma. Ya gazie. Thank you. Afọ m bụ Mrs. Nkechi Chukwu. Tata ka a na-akwa nne di m, onye mụrụ di m Silvanus Chukwu. Ana m ekene Chineke nna na ndụ o biri. Afọ eji malụ nne di m bụ ọchọmma, na-alụ ọrụ. Nwaanyị ike ka eji mara ya na ọ na-alụ ọrụ na-alụfụta ọrụ. Ebe anụkọ anụ ọ na-alụkpụ ya. Ana m ekele Chukwu n'isi ya wee sị Chineke nna otu o si wee bi ụwa. Ana m ekele n'isi ya maka na o nyere ya ndụ. Na-ekelekwe Chukwu na ọ ga-enyekwe ndị ọzọ karịa ka o si wee yi ya. Na nne di m dụrụ 97 years. Anyị na-ekele Chukwu. Na-ekelekwe Chineke na ndị niile bịara ije a
otu ha si wee bịa n'otu a ka ha ga-esi wee na n'ụkwụ ọmakpọ ha n'ụzọ na o nwere ihe ga-eme ha. Chineke nna, ana m ekene gị n'ezinụlọ a na-asị gị mere ihe gaba ya ọkwa anyị ndụ nye anyị amamihe nye anyị mmekọrịta. Chukwu ekene dịrị gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Amen. Chukwu, eso ya inochiro nyanya. Odogu ainochiro nyanya o. Ainochiro nyanya. Ainochiro nyanya. Ainochiro nyanya o. Ainochiro aha m bụ Chioma Anụgwa Oriakụ Emegha Sportable Ebony nwanyị ụmụ nwa bụ igwe gị na-azụ abalị ahịa. Ọ ihe kwuru ka a na-eme. Ihe mere ezigbo ebe a bụ maka mama m late Mrs. Bernadette Chukwu. Ọ gwara ugwu ya nke ikpeazụ. Ọ mụ na-akwanye ọ ya bụ mgbagharị anyị mezuo na ọha na eze niile wee zuo nyere m aka oluvulie m elu wee na-achị Chineke onye mmeri ihe ha nyere m ihe akọkwana na akpa ha maka na Genesis 3:12 ya ga-agọzi ndị ọbụla gọziri m ya ga-akọchakwa ndị ọbụla akọchara m uwe Jehova kụsi niile nke ndị agha gaa n'ihu gọzie ihe niile gọziri m n'aha Jizọs. Ka ọ dịgodị n'otu a. Ndewo. Yes. Ndewo Anna.
So progressive, this mic comes to your table now. Afọ m bụ Maazị Humphrey Chukwu. Mmemme a tata bụ akwamozu mama m. Ọya ka anyị dọnyere na tata bụ Mrs. Bernadette Chukwu nwụrụ anwụ. Anyị dọnyere na tata. Ana m ekene Chineke maka ogologo ndụ nke o nyere ya. Kenekwe Chineke maka akwamozu ya gara nke ọma n'ụbọchị nke tata. Ka anyị na-asị ya yie nke ọma bụ ejike anyị mana onye ọbụla ga-eki. Anyị na-asị ya ka Chineke were amara ya gbaghara ya adịghị ike ya niile nke o metelu ma ọ nọ ndụ, n'ihi na anyị bụ mmadụ anụ ahụ na ọbara, onwe onye na-agụ agụgọ njọ. Onye Chineke mere ya ebere gbaghara ya, napụta mkpụrụ obi ya na alaeze eluigwe. A na-ekelekwa ọha na eze bịa nyere m aka hụ na m dọnyere mama m n'ala, sikwuo m ndo. Amaghị m na ụbọchị nke taata amaka, amaghị m na m halụrụ etu a ndị mmadụ gbaa m ogige na-asị nte m enye mmiri. Azụ Chineke ụkwụ ha ji bịa ka ha ga-eji wolu na ndị ji ọkpa na ha wolu moto, mana ụkwụ amakpọ ha ga-analụ n'udo tuka ha bịa n'udo. Anwụrị ga-abụ nke ha. Anyị bụkwana ndị na-eru uju n'ahịa Chineke kasị anyị olu, mụ na ụmụnne m ndị nwoke na ndị nwaanyị.